Igbo bụ ekele ụmụ nọrọ na eze ekele ụmụ na ọmụaka na-akpọ na enyere ndị ụka na ọ bụla inyere ndị ụka na aha efuola gị na Chineke anyị eje pọt agwa m ụlọ na ihe mara mmadụ bụ ihe mara mmadụ ịchọ inyere mmadụ aka nyere onye ahụ aka ọ bụrụ na ị chọghị inyere mmadụ aka ikwuo inene ka ekọnọmi si wee dị ha adị na mmadụ enyidighi iji 100,000 maọbụ 200,000 wee mee ihe ya enweghị isi inidiri ebe ọbụla ị na-etinye ego na ime ka ịchọ ọtata na ọya amịta ahụ nkwụ maka ihe siri ike ego adịghị nke ịgafe egafe mana onye ọbụla nọkọtaziri wee sizie na ihe edezi ndụ bụ ịnọrọ na-ana ego ndị mmadụ n'iyi anaghị zụtara okwu na chọọchị kwa maka na o mee n'izu o mee n'ọnwa ya eji wee na-ekwu okwu ebe na anụ nọ this our brother Friday kpọọ mụ na show wee sị mụ a na-enyere ndị ụka na efuru ndị jere na be Ekehit bịara na be m nyere ncha na anya nwasokwara je all the way from Warri ka o si wee bịa this morning. Ihe mmadụ na-ejere ebe spiritual person ọ bụrụ na onye ahụ bụ bad person ọ ije nwa ọbara. Ihe mmadụ na-ejere bụ ụzọ na-emepe a na-agbachi ụzọ mmadụ. Onye ya nwa ọbịara bụ mgbu onwe ịma na ịkọ ya enye uro mee ya. Ihe a bụ ihe mmadụ na-ejegasị wee chekwara ndụ ya. A na-akpọchi chọọkụ mmadụ. Ọ bụrụ na isi na anaghị akpọchi chọọkụ mmadụ kedu ka o esi ya wee pụta na chọọkụ n'otu anyụọ nsị ebe ahụ gba nkịtị nye nwere ihe imere anya ọrụ nsị anyị zuo ugboro isi ebe ahụ kwapụ adị ile na-efu na ọ bụghị nsị nkịta na ihe a bụ nsị mmadụ gara anyụ ọnyụghị ya na nke ndị ọzọ bịara na nke obi anyụ ya ma ọ bụ nwere onye agha ahụ bụ ọpụtazi nsọ chọọkụ ka ọ ma ebe a na-anyụ nsị ihe a na-ejere ihe mmadụ na-aba n'ime mmụọ bụ ka o wee na-aghọta ihe na-eme gbara ebe ihe na-eme n'isi mara mgbe o bidoro na mara mgbe ọ kwụsịrị nna ịmarakwa ka isi wee mata m maka gị na Ekehit si wee je igbuo ya na-agwa n'aka mma na ahụ eke o were ọnụ ekwuo ka ọ ghara ịbụ na mma na-epromotu ndị m na nkọrọ ka Ekehit ghara ịdị na-erigbu nri ụdị ihe ahụ adịghị ebe nkwụkwa bụ n'eziokwu m onye Igbo mana ebi m na Warri so agara m ka Ekehit nyere gị aka na biznes si ya na-ekwu ihe na-eme nkọwara ihe na-eme ọfụma si ya bụ my store a na-agacha aga ana achọ ka ihe na-eme ka ọ nọ n'ọkọsị m na-awele ka ọ ya eme m si oke so ego niile mmefu na nke Ekehit wuru 1.8 million etinyekwe m ego o ji gbaa afa because ego ji gbaa afa ngwa o ruru about 70,000 ego ndị o ji gbaa afa mana ego nke mkwụ ego ji akwụnye o ji wee rụọ dị ọrụ bụ 1.8 million so mgbe ọ rụsị m dị ọrụ ihe m spend na nke otude mgbe ọ rụsị m dị ọrụ ọ sị m nawa na Chidimma ya dị nsi oke so nnawa ruo 7 days which is 1 week mkpọ ya si ọ gaghị enwekwu ihe nna afọ ọ sị m na ka m nwee ndidi m si oke nọ 3 days mkpọchi ekwu ya azụ si ya na ka o si nye ndị mmadụ garanti na ọgwọ na-agwụ na ọgwọkwa ka mụnwa si afịa ya sị m nọọ ka m chere ka o cheki ihe o mere ma ọwa ọkwụkwa m si oke ya sị ka m kwụnyere ego ya eji agbara m afa m si ya n'otu ọrụ agụrụ m ọrụ na o kwesịghị na mma ego o eji agba afa ọ sị m nọọ ihe ọ na-ana ndị mmadụ na onye ọ nọ chọrọ ịgba afa ya enye ego nzi ego ọ sị m nọọ normal price o ji abịa which is 20,000 50 naira m sendịara ya dị ego so mgbe m sendịrị ya dị ego ọbịbịa sị m kpọọ ya vidio kọl ma kpọọ ya vidio kọl ya bịa gbaa afa kwuo ihe okwu ya sị m na ụmụ ọgwụ enidiri imebi so na dị ọgwụ ahụ enidiri imebi na mmụọ ya ekweghị bụ ya afa dị ọgwụ ahụ enidiri imebi na mmụọ ya ekweghị bụ ya afọ na enidiri igburu mmụọ ya ahụ egwu ka dị mmụọ nwe ike bụ ya afa ọgwụ ahụ ya emebi nsị aha ka ekwenye ego niile ọ nara m ụkwanụ fọ gịnị kwanụ ọkwọsị m na ọ sụchago ụzọ m ọfụma rụọrọ m ọrụ bifo nnawa ọkwọsị m na ihe dị mma dịgo ọ sị m nọ ihe ọ na-afụ na dị afọ gbara m kịta
na ọkwa na m adịghị serious na ọ ya akọtụkwa fon na nsị ya na m eji ego eji egbu ewu nkọtụ ọ dị fon ya akọtụ ya n'otu obere oge ihe dị ka ọsọntị 10 minutes mkpọchi ya azụ si oke ego na ka iji gbuoro mmụọ gị ewu ka okwuo ihe ji ọgwa ya emebi ọ sị m na 145,000 nsị ya tinyekwe na 1.8 na ọkwa ị na 1.8 si m na Chidimma dịgo na ihe niile na before 4 days na ụzọ ya emepe na ọ na omepe m bịakwa bịa were ego mba ọ sị m na ọda 145 m ya akwụnye na nkwụnye da 145 o jee gboro arụsị ewu dị na ogboro arụsị ewu da 145 dị na arụsị ekwu ego ne a ya ejijeje mebie dị ọgwụ m si ọga ihe anyị na-eme kwa scam nke ọgwụ because a sị na ọnwụghọ scam ị ka anyị gwa m ya niile mgbe nnụ na be gị ka ọ na afa ndị gbara agba bifo ife ọ dị ọgwụ ka m gwara ya o were aka ya ka ọtụ ọ dị fon ozugbo ọ kọtụrụ ya ya blọk m immediately ibi mkpọ nọmbịa kịta ọ naghị aga aga nọmbịa ka nọ na fon na so Ọhaneze ọ na-anụghị ihe okwu ọ na-anụghị ihe okwu na ihe nwere ike ikwu ebe ahụ eke hit chetakwa na ụmụnne gị ndị Igbo bụ ị na-eme ya ọ bụrụ na ị nwere arụsị na-apụ apụ eke hit ọ bụrụ na ị nwere arụsị na-apụ apụ ị nara mmadụ 1.8 ihe esiwu n'ime ebe ahụ kwatuoro arụsị ahụ efi si eji esupere onye ahụ ụzọ o mepere onye ahụ ụzọ mụ believe na action ị ga-asị ya nara mmadụ 1.8 ọ ya furu evidence ọ ga-enwe m ike ịnara mmadụ ego ọrụ ka ị ghara ifu evidence ị ya anọkwa amụkpa wọrị ka isiri bịa ị ya anachi ya bịakwa wọrị ọzọ bịakwa Lagos ọzọ ha dị mma post ka ọ ya bịakwa isi des na ya afụghị ihe dị iche mụ nwara nke ikpeazụ ya ha ama atụ egwu a sị m onye nwere ọgwụ ya ka ka m mara na nke m ọ na-arụzụkwa ọrụ mụ nyere gị access ka ọmụ ka m mara na nke gị ọ na-arụzụ na nke m nwa ọ na-arụzụkwa ọrụ and ka ị mara na nke gị ọ na-arụzụkwa ọrụ maka ihe nwoke ji wee karịa ibe ebe ihe ọmụ ibe ha ma ha ndozi ka m na-edozi ha ma emebi emebi ọ bụghị buru problem bịakwute m ha bịa ma ha bịa ọ iburu problem bịa ya sọfụọrọ gị ihe eji amụtara mmadụ bụ amụta gị mụtakwa onye ọzọ ọkwa ịghọtara ị ya abịakwa nye testimony mma arụ ọrụ taa o were ego inyere m nri o nwere ndị nna ana ego o nwere ndị ya bụ ha bịa be m n'ahịa ego mana ihe ji wee ya ana ha ndị ego bụ 1.8 million o nwezi ihe ị yadị na-agwa onye a na spiritual ka o belifuzie na ị yadị na-asị na all of them na December ihe ji wee chi imere gị ego ka e nwee na original dị and after this one ị bịazi ya na-akwụzi m ụgwọ and no from ihe ị nwetara n'aka m ka ihe ji wee na-enyezi m ego ọ bụ na m arụrụ ọrụ kịta si go with even if na 50 hapụ ihe ahụ ọ scam onye nwere ọgwụ onye nwere pawa onye ike dị n'ahụ ya nwere ka ihe esi bịakwute ọchọ ije m ọgụ mee ọgụ maka Chineke nye ike onye ego gị akwụ m ụgwọ wee nata pawa ọ free amụrụ m with it na nna anara ego na ya bụ ka m wee kpana azụ ndị ebe na-enye ihe nwoke ibe na-eme rụọ na ibe nso arụ mana ọ bụrụkwa ma is free of charge ka Chineke nyere m enyi o nwere ahịhịa dị n'ime ọhịa o nweghị isi anụ ya ego 1 million naira kedu isi anụ ọ bụ ihe ọbụla ọ sọrọ eji agwọ ọgwụ o nweghị ka iyi ego 1 million naira ahịa na mgbọrọgwụ a ndị Yoruba na-ere ego ole ịghọtara mana mụ nwa dị after the price ihe ndị after bụ ịnagode mmadụ 4 million or 10 million ka onye ahụ were ọnụ ịtọpụta ọrụ ọma Jehova ọgwụgo rie m ego ma nye m ife nchọrọ ọkụ ya ka m nọ na ama ego ma ihe ahụ ị na-agwa m ihe nye m ene ka m kọfam mụọ inweta vidiyo isi ya ụnụ gwa ekeghị itisi enya wepụ aka enwe n'ofe maka ịghọ aka mmadụ nke a bụkwa ha nkata ọgwụ mekwazie nkata ọgwụ na-ehi mmiri iyi ihibekwana mmiri o ụmụ mmụọ agbanasị ya na uche gị dị